Chineke nna Jehovah God onemeniatiatia the sumpu no Lord of hosts ọ maka na asị gị nye m nnukwu ego ka m were golo Rolls Royce onye mere ngozi m ji egbu oge ọ maka na ayọrọ ngosi gị nye m nnukwu ego ka m goro fọfọ dịka n'ụzọ atọ onye mere nwebe ihe onye mere no sign nothing kemgbe dịsie kama mma afụ nnukwu ego nke nji ya na-eme mgbarikọ nnekwenu ka mmadụ ya esi nọrọ na trouble si na trouble baa na problem ebe ọ nọ na mmekpa ahụ akarịa mma biko Chineke ọ bụrụ na o nwere ka nsi wee yọọ gị ya were gị iwe ngwa gbagharụkwasị o nyewekwe m ya obere ka isi enye m ya o nyewe m ya nnọọ were ego ndị ahụ na-enyegbodo m kama mma ọ nọrọ ebe a na-achọfụ dekino ego nji eri na ya akọ n'ahụ m Chineke biko nyewekwe m ya obere ego nji eri dị mkpa kịta ka na-erigbodo nke wu nne o na-emetụ ọyịrị biko iwe wekwe n'ego sa Jizọs Kraịst biko yọwara m nna gị gwawara m ya okwu ama m na ọ na-anụrụ gị okwu yọbara m ya Angel Gabriel ama m na ome ihe gbasara gị mana tinye ọnụ na mmadụ ka ịwụ tinye ọnụ na ọkụ dịzi overside ya ego nni m